aka. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, kụọ aka. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tụgharịa. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tụgharịa. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tụgharịa. Ọ bụrụ na obi dị gị ụtọ, wulie elu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, wulie elu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, wulie elu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, gbaa egwu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, gbaa egwu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, gbaa egwu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tie hure. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tie hure. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tie hure. Ọ bụrụ na obi dị gị ụtọ, kụọ aka. Ọ bụrụ na obi dị gị ụtọ, kụọ aka. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, kụọ aka. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tụgharịa. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tụgharịa. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tụgharịa. Ọ bụrụ na obi dị gị ụtọ, wulie elu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, wulie elu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, wulie elu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, gbaa egwu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, gbaa egwu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, gbaa egwu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tie hure. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tie hure. Ọ bụrụ na obi dị gị ụtọ, ị chọkwara igosi ya. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tie hure. Ọ bụrụ na obi dị gị ụtọ, kụọ aka. Ọ bụrụ na obi dị gị ụtọ, tụgharịa. Ọ bụrụ na obi dị gị ụtọ, wulie elu. Ọ bụrụ na obi dị gị ụtọ, gbaa